said I'm for a lot of people done and they enjoy the show as usual. Or na normal show. Ni ife ntoyi also ko ife nyasi na aga. Na eme sure no na enjoy here because na you na like asere. Okongwu Dibia, I want to give you an advice. Bala bala feloke. Awala. Ina hate mkpu na amagale. Onye Eze Jesus jikwa achụgharị go. Onye Eze Jesus jikwa wo police na achụgharị go. Ina kpuo n'ime ije kụọ. Ịgbapụta n'azụ. Kwuo onye na-akụ. Ego unu na-achụ na Facebook. Unu na-achụgidekwa n'ego Facebook a one day. Na kpuo n'ọnụ. Ịpụta ya wu problem. Ị naghị achọgharị nguwe onye na-akpọgharị Onye Eze Jesus afa na-akpagharị. I can't remember when Onye Eze Jesus mentioned your name. Yes, I'm an ifo melu. But you ifo kwulu wrong. And no go tender shall apology. Na for nyanwu yiku no hakwe ekwu maka onye nka. Of course, we all know that none I refer to you. But if I ho kwulu, all go to no bia bo no bia chi ishiu. Okwade nwanne ka ono. Okwade nwanne ka ono ese no your mom kulu Onye Eze Jesus. So I assume that no nwanne ofuma. Obia bo no bia chi ishi nwanne or obia bo no bia me whatever thing. Or wolo family affair, family business. Strictly on family level. E na agbagharị because nature ide make views, na make content. I will have Onye Eze Jesus. I na make content. I na ebo ife. Onye Eze Jesus wo fu okwu ka okwuru ikwuzuo na 100. Ofu okwu ka Onye Eze Jesus kwuru ikwuzuo na 100. E allege na more than how many things? E accuse game multiple times. Onwebo ife ikwuboho. You people even went as far as ekpolu nwunye Onye Eze Jesus. We go to n'enu ifa because of family problem ya na die nwelu. Ko so kunu we wori we chase a cloud. So kunu wori we sure ego Facebook. Aka nwelu message for pino. Aka nwe message for pino nwunye Onye Eze Jesus. Aka nwe message for pino nwunye Onye Eze Jesus. Okongwu Dibia liadu duo onwe you are crossing the line. Okpana na-ele ọkụ na mmanụ ọsị na awa make Onye Eze Jesus kwuo 1 ikwuo na 500 ị na-agbagharị ị na-eme video ị na-allege nonsense enweghị isi that ife ịma na o meghe eme ị na-allege sọsọ ka o wee wụrụ niile ekwu against Onye Eze Jesus every day ihe eme more than 5 videos against Onye Eze Jesus. Even when he came out to say something about Ife gbasara oge nwanyị, he did not insult you or any of you made that video. Ife okwuru onye na-ekwukwo ya malụ ka o si ekwu maka ịpụ bịa gbagha mana ịkwugharịba na imepụ video ebe a iboye nke a ndị mmadụ mechie ọnụ onwere onye chọrọ ịgbagha okwu. Ife njikwa agbaghị ọnwụ n'ụbọchị nsị ahụ ya pịa na siri na anyị nọ na Facebook. Ịghọtago ana m aga n'oke aga aha azọwuji mana ịkrọsụọ na n'oke ị na-ewu Onye Eze ife ị na-achọkịta ahụ ka ịma na nwere ife Onye Eze Jesus ya emeghu ka ndị mmadụ wee dụka ya sị mana anyị ma na Onye Eze Jesus ada achụghụ anyị ma na Onye Eze Jesus nwere ike ma nye nwena time for you but you are intentionally na-amụ ya ọkụ ahụ ị na-amụ ka you are living the life of a typical content creator who will create panic, fuel, only for nyanwe mapata nilo, biane etimpu na raise dust. Can the mad way now? That view is what you want. My own advice can chori you. Na bego. Nguko na pogari onye ife ni na fe na Facebook ungu na release video ni na back to back. Even without Onye Eze Jesus making any video calling your name, you have mentioned his name more than 50 times. Onye agwaghi fa. Mana asenka ngwaghi ya. And that one for a record purpose called na Facebook aka ndị mmadụ were enene. You got to go na kpuo n'ime bono Jesu ike.
shiri ọkpa uchi kpuo jezu ike maka na ụkpana okpoko gburu ntị shiri ihe ụkpana na-ele ọkụ n'aha mmanụ sị na ahụ amaka ama na you people can do anything just to make money from Facebook. You can do anything just to get view. Yes, not until my Facebook page I don't monetize ka m nwere ike ịma ife na-eme unu ji wee na cross such kind of line. What you know that you are just pretending, you are just acting, you are just pretending. This is not you. It is all for the money and for the views. Oya na kwa ndị chọrọ ikwu okwu ọzọ ebiakwu, but ka m kwuo ya here, ka m kwuo ya here. Ịnọlụ na n'enu na onye eze Jizọs kwuru ife o kwuru maka ndị reziri ego, which all of us condemned. But ịnọlụ na n'enu ịkwuo na ntụfụrụ, kwuo ntụfụrụ n'ọnụ. Ịghọtago? Anyị nọ ya ọjọọ ka ngwa ndị mmadụ ka ndị mmadụ mara na onwepụ okwu ife nnụrụ onye eze Jizọs kwuru kwa afa. Onye eze Jizọs has never addressed you. Even the only place mma no address ewo na one video. Even mgbe o kwuru na ọsọ okwu mmadụ ji eyọrọ ya ego, I did not hear a bo mention of afa. It's just that na anyị ma ndị yọrọ ego ahụ na Facebook. Ịghọtago? So gbara ọgwụgwụ nwụọ kwa ilu onwe ugwu na kpuo, because it just ụkpọrọ afọ onye eze Jizọs na-akpagharị ebe niile for nothing, even without people hearing from him. I repeat, ụkpana okpoko gburu ntị shiri ihe ka m hapụ ya ebe a. Echi ịmara asụ sụọ n'igwe, ịma ha asụ sụọ n'ala. Ama na unu erekrutu chakwa n'onwe unu na-eche ka unu ma na o nwere ife onye eze Jizọs ya eme pịarara m ka ọfịọ. O nwere ike nke ahụ ya eme, nwere ike ahụ ya afọ na ịghọtago. Ịsị na ndị SARS na-achọgbu, isi na onye eze Jizọs bịara bụ ụnụ, isi na onye Jizọs mere nke a, isi na onye Jizọs mere nke a, na ụmụnna ya mere nke a, na o mere nke a, na ọ na-akpọ ntu, na ọ na-eme nke a, ọ na-afịọ n'ọnụgụ ka ife niile asị apụta. Nwe bụ nke a nụrụ onye eze Jizọs kwuru for the record purposes. Ka m hapụ ya ebe a. Daalụnụ.